Ọsọ anyị kpọrọ Nsu Marathon 2025. Na-echefukwa that a winner has already been announced. Talking about my brother, my friend Simon. Saye Babule na ọ ga-adịrị gị mma nnọọ. And this is very, very good, very competitive, and the competition there is very healthy because another person just emerged this year after another won the race last year. To the glory of God, ladies and gentlemen. Today being Sunday, the 28th day of December 2025, it is an epoch-making event because we are celebrating two to the deserving awardees. Ladies and gentlemen, today we are here live and direct at Comprehensive Secondary School, Agbagaraso, or you can also well call it Comprehensive High School, Agbagaraso. May I also announce that my Lord is here. My Lord, ọ ga-adịrị gị mma. Ihe ọzọ ga-eme m n'ụwa mgbe ọzọ aga m awụ onye ọkaikpe. Justice Michael Onyekachi. Dey, ebe ọ bụla nọ gị na lọlọ gị. I want to say welcome. At this juncture, in the next 7 minutes, like I promised us, whether we saw ndị ụmụnnọọ ụmụ anụnụ Agbaghara or not, we shall begin. Ọ sị na mba nwere nkwa o kwere m wedding nwunye ya nta m bịara n'Owerri, o nwere nkwa o kwere m, ọ sị m bịa taa na ndị were transport ji bịa Owerri. Let me also recognize Maazị Chibo Iregbu. Nna m, emechaa gị na ya bịa maka transport anyị ji bịa Owerri. Ọ sịrị mba nke mbụ ya gasịba gị daa ya gasịrị gị. Arrival of one of the awardees. Dede m, Ezinna m ochie. Ele onye m na-ekwu maka ya? Chief Aloysius Eme. Dee, onye ọbụla hụrụ gị, onye ọbụla hụrụ gị sọ ọhụụ nwoke ọhụụ onye iberibe anya pịara ya. Ya gaziere gị. Chai! Ọ nwụrụ nne m. Ahụtara ya. Bịa o. Chief Alolo. Aloysius Nwokori. Nna m bụ nke mbụ. Ya gaziere gị ezigbo otu. All right, driver, park. On the park, on the park, on the park. All right, ladies and gentlemen, very soon we're going to start announcing the Aga confer Chief Person title. Ndị niile so na-abịa. So it's very simple. Ọ bụrụ na ha nọrọ ebe, the next canopy nweziri ike iwu. Bring it down, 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 bring it down. Nna ikwu, nna ikwu, if you repeat that name again, I will penalize you. You have no right on. Ladies and gentlemen, permit me to announce the arrival of Ezinna Mochu, Yawu Chief Gabriel Onyeka. Ọ bụrụ ihe ọ bụla esiri, ọ bụrụ onye eze ga-agwa anyị ihe esiri ya. Ọ bụ otu ọdịnala dị. Ya gasịrị gị. Ndị ege ebe ọ ga-adịrị gị mma nnu otu. Kọrọ m gị. Kọrọ m ya sọ. Nwayọ, DJ, were ya nwayọ. DJ, were ya nwayọ. Eyes water, DJ. Let me announce the arrival. Bịa. Steve, chere. Chere. Ya na lọlọ ya. Unu abịaruola? Please, the very presence of No, the committee are not, we are not doing well. And the committee members come, please, come close. Ọ gịnị nọ? Ọ gịnị nọ? A na-agba ọsọ. Chief and Lolo. Ebu chief. Biko, geenụ ntị. Chief, bịagodo nụ. Chief, bịa. Otu onye cannot represent an entire community. Agbara suwe mmadụ ha nọ nga ee. Agbara sunu zara ha ya ka ndị afọ saga afọ saga unu. Chabrrrr. Agbara sukwelu. Cha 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 cha. Agbara sukwelu. Kwere kwere. Aha, ngwa chere. Chabrrrr. Umere na MC kwere welu. Ọ tọ kwụ ọcha nne m. So mụ na ndị umere nne m na-ebe. Ndị umere nne m kwere welu. Aha. All right, ladies and gentlemen, biko ndị ushers bịanụ. Ushers bịa. Whatever programs that we have for this event, I hereby commission all of you. Go and return with none. Go and return with none. All right, bring it down. Ezuka of the people, a man with a large heart and that of gold, the bona fide son of Ezukensu, a man who has seen it all. Chief Welue Kelechi Newton Kelly Yagazeregi. God bless you. Thanks for coming. Obeila nọ na-eche mgbe ị ga-abịaru, and finally you are here. God bless you and thank you. DJ Highness Eze Habatu O Anyanwụ Ihe one of Ihitenso. Bring it down, bring it down, bring it down. And to usher in the number one citizen as far as our Ihitenso Autonomous Community is concerned. Ọ bụrụ na ị nọdụrụ ọdụ ebe biko biko elebe ndị Igbo a nọ, o nwere ndị Igbo agbụrụ maka ọrụ a ka ha nwee ike soro ndị Ihitenso Council of Chiefs nabata onye eze anyị. Ọ bụrụ na onye eze batara na arena gị nọdụ ọdụ, iwe enemy of progress. Ihitenso Council of Chiefs, all noble members of Ihitenso Council of Chiefs, ọ gwụla ma ọrịa Christian Fada oji gị ma ojii gị, onye ọbụla ga ebe ahụ moto onye eze nọ. Mma mma onye eze ya gazila gị. Ịgba ndị eze bịanụ ngwa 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 ka anyị nabata ya. Ọ bụ otu ọ dị ịsọpụrụ eze eze ruo. Ọ bụ otu ọ dị. Please, while we are still waiting for, all right, Onyezanya Wadele, ably led by the Prime Minister of Ihitenso Autonomous Community in the person of our Chief Felix Chijioke Chukwunyere. Aha, dịkwala n'otu ole onye eze ga-abịa. Onye eze, ị ga-adị. Onye eze, bika. Onye eze, chika. Ọ bụ otu ọ dị. Ugwu nkwụ ya, nkwụ ya, nwaanyị ji mụta ibe ya. Ọwụ onye ọbụla na-awụ onye eze. O teke ka ahụ ugo, mgbe ọbụla ahụrụ ugo, so onye hụrụ ugo jaa ya mma. Ọ bụ otu ọ dị. Chai. Ọ bụ otu ọ dị. Onye eze abịarụla. Anyị ga-egbu oge. Bishọp abịarụla. Ọ na-aga na autonomous communities ndị ọzọ, anyị ga-esichala. Ọdịkwa 40 hours ka Chineke ala emechala, eziokwu emechala. So we're not going to waste time. The next one, I promise us, we must all be part of the world. Everybody, please, may we all be seated. God bless you. All right. Adiago Igbo, thank you so much, Evangelism. Thank you. All right. Ice water, ice water, ice water, ice water. Ka eme ihe agwa agwa ka ndị mmadụ nwee ike laa. A na-ekele gị maka ya. A na-ewere ụbọchị a tinye n'aka nsọ gị, na-ayọ ndị nọ n'ụzọ na-abịa maka emume a ka okporo ụzọ ruwere ha isi. Ka a nọ na-eme emume a, a na-ewere ihe niile tinye gị n'aka, ka anyị bịa wụrụ onye isi, ka ihe niile a na-eme nga taa, mgbe a ga-emecha ya, ka onye ọbụla niile m bịara ebe a were ọṅụ laa. Bụ ọ bụ onye ọ ga-alakwa alara n'udo. Ihe niile ndị a ka anyị yọrọ gị, mgbe ị na-emezuru anyị na sị na Kraịst onye nwe anyị. Ha ewe ọjị, asị onye wetara ọjị wetara ndụ. M ga-eburu ọjị a, biko, all protocols observe. M ga-eburu ọjị a bugara onye eze anyị ka ọ gọrọ anyị ọfọ dị n'ọjị a. Unu anwụrụ. Ee, ana m ekele onye ọla gbakọrọ. Chineke gọzie onye ọbụla. Onye ga Biko, ka ngozi ọjị. Ekelere chairman, imeela. Ọjị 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 a, ọ ihe a ga-ata ata. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ, amen. Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ, a na-akpọkọ ugbu a n'isi ọjị e chere ọha na eze n'ihu ndị isi niile, ndị otu na-ebichi niile, ndị ikwu na ibe, ndị ọgọ niile na mmadụ niile bịara ebe a. Ọjị a ka a na-ayọ Chineke ka ọ bịa gọzie ya, na mgbe mmadụ niile nọ ebe a na ndị ga-abịakwa n'ikpeazụ ga-ata ọjị a, ka nta ya tara ndụ, tara ahụike, tara nka, tara azụcha ụmụ a nọrọkwa ụmụ azụgharị anyị. Ya ndị a niile ka anyị rịọrọ, kwere ị ga-emezuru anyị site na Kraịst onye nwe anyị. Like I promised, may I now hand over the microphone to the chairman of today's occasion for the chairman's opening remarks. Biko, Mr. MC, thank you so much for this wonderful introduction. At this point, let's welcome our guests, all the royal fathers in our midst, Council of Chiefs, ndị nze na ọzọ, ladies and gentlemen, I would like to thank you for honoring today's invitation and taking out time to celebrate with His Royal Highness, Eze Herbert Anyanwu Ihewon of Ihitenso, on his 20th year anniversary on the throne. It is our prayer that the good Lord will continue to strengthen you for the development of Ihitenso Autonomous Community. As we celebrate this milestone, it is time to honor the past, appreciate the present, and envision the future together. Ihitenso Autonomous Community is blessed with gifted sons and daughters, as you can see with today's chieftaincy conferment. With this caliber of people in Ihitenso Autonomous Community, we cannot look away from the current resident of our dear king. Today's event will not just celebration of the 20th year anniversary, but also to raise funds to build a befitting palace for our king. And I therefore call on all of you to join us in raising funds to erect a palace for our king. I am also excited to acknowledge some donations and pledges already made by our worthy sons. Onyeze, your reign must mark the coming together of Ihitensu sons and daughters to elevate our kingdom to greater heights. Again, I welcome all of you to today's event. Long live Ihewon, long live Ihitensu, and long live Ndigbo. Thank you. Biko ka ọ Ndị enyi ndị osu na-emele nwuchu, ndị ọgọ ndị osu ka nụ onye eze ugwu, ndị chief, nwata ebiri m, chairman, unu anwụna. Nwelue was born into the family of late Sir and Lady DBC Nwelue of Umudrehe, Ezeokensu, of Ehime Mbano Local Government of Imo State. He attended Federal Government College, Port Harcourt, and later bagged his Bachelor of Technology degree, BTech, in 1997 from the Federal University of Technology, Yola. A postgraduate diploma, PGD in Management Science from the University of Port Harcourt in the year 2000. He further enrolled into the Federal University of Technology, Owerri, where he obtained his master's degree in agricultural economics and specialization in policy and development in 2017. Chief Kelechi Nwelue joined Rukana Industries Nigeria Limited in the year 2000, where he worked as their marketing executive. Later on, he joined International Consolidated Limited as manager, agricultural projects. In 2002, he moved to Intercity Bank PLC as banking officer 1, from where he gained employment into the Niger Delta Development Commission, NDDC, in 2004. He rose in the ranks and became a director in 2020. Biko Konaka Bikon. Chief Kelechi attended many courses, seminars, and conferences, both local and abroad, in corporate training, Metropolitan School of Business and Management, UK, the Administrative Staff College of Nigeria, Topo Badagry, Astor Phoenix Consulting, SETYM International, Center for Management Development, CMD, amongst others. Chief Kelechi is also a member of some notable professional bodies, including, but not limited to, Fellow Chartered Institute of Finance and Control of Nigeria, CIFCN, Senior Member, Institute of Policy Management of Nigeria, IPMN, and Member, Nigerian Association of Agricultural Economists, NAAE. Chief Kelechi holds the traditional title of Chinemeze one of Nsu. He is the Knight of the Order of St. Christopher in the Church of Nigeria, Anglican Communion. He is married to Lolo Nnedimma Nwelue Kelechi, and they both have four children, two boys, two girls, Regan, Henry, Chioma, and Amarachi. Chief Nwelue single-handedly mee ka ọkụ na-enwu n'ala nso ala nso Ihite. Ịma na asọ ọkụ bịaghala ọchịchị ala eze anyị kwanụ gịnị ihe one of Itenso. His Royal Highness Ihe one of Itenso, I hereby present Chief Kelechi Nwelue. Onye eze, ọkwa ya bịawa. Chief Uche, hold on, hold on, hold on, hold on, hold on. The arrival of another great and elite Eze, as far as Usulebi Chukwu is concerned, ladies and gentlemen, His Royal Highness, Eze Evaristus E. Iwuchi, Ọgụgụ nke mbụ n'ala Umezala Autonomous Community, ọwụ na ihe ọma na-adịghị mma ebe ọbụla ị nọ, ka anyị kwuru n'okwu, ka anyị nabata n'onye eze. Nabata n'onye eze. Onye eze mama ooo! Eze aga eze ga-adịrị mma. Let me also announce the arrival of our comrade Chijioke Ogbonna, the President General of the Itenso Autonomous Community. Baby, Ibarolongba. Friday. Friday. Congratulations, sir. Congratulations. Good, congratulations, ma. All right, ladies and gentlemen, permit me to announce nkwanye ugwu n'ihi na onye sọpụrụ eze eze ruo ya aka. All right, ladies and gentlemen, Bechas, ọ bụ onye eze bịaruo, we will now go ahead. God bless you. Eze Ogugo na-abịa na ndị Umezala so Council of Chiefs. Ndị ahaziri onwe ahazi. Let me also announce the arrival of the President General of Umezala so Autonomous Community and the person of our Barrister Magnus Agu. Wala abịa na onye eze na All right. Biko ndị committee dị n'aka. Anyị eze na ndị Umezala so Council of Chiefs ebe ha kwesịrị nọ. While we go ahead with the conferment of chieftaincy title. Chief. Willow, come this side. Come this side. Sorry. Okay, actually, go. Who is that guy? Hello. Epic more, epic more. Ọhanaeze tụọrọ ya ihe Chukwu nyere mba one of the defense. All right. Ladies and gentlemen, Ebandeze ice water, Ebandeze ice water. Onye eze, ị ga-adị ndụ. Ite nso. Ekele m unu. Ekele m unu. Birinụ. Zụọnụ. Ụmụ zụgharị unu. Obi dị m ụtọ. Otu onye eze si recognize am maka efforts anyị na-make in development of our community. Our communities in Imo State and in Nso. I'm so happy and glad for this recognition. Na-ekwekwanụ nkwa that I will do all in my powers to continue the developmental efforts I've been doing to the benefit of our people. Ala Nso need more development. I need ụzọ, need mmiri, need a lot of things. So nke ọbụla bịara m n'aka, I will not hesitate in bringing one or two to this part of Imo State. Yes, sir. Akwụkwọ aka biko nọ. Ekelele m unu. Appreciate this title in here. Chukwu nyere mba one of Nso. I will donate to the project ịrụrụ onye eze palace. With a token, we'll continue from where we stopped. Let's start with 500,000 naira. Thank you. Cherenụ, cherenụ, cherenụ ndị egwu a, cherenụ. Ee, Ifekwulu, ife akwụdebe ya. On behalf of the great Of High Chief Tony Chukwu, onwe ihe karịrị Chineke nke mbụ n'ala mba nọ niile. Everybody, unu anwụchu anwụchu. I'm representing myself. I'm onye mba nọ. Ọwụ na m onye mba m ga-asụ, I'm representing Tony. Tony Chukwu represent me too. I'm representing myself. Onye a my oga, my great oga. And ọ makwa ama na ana m arụkwa ụzọ like Tony Chukwu. So I'm very happy. Even this road have been awarded since. Ọ Chukwu mebiri a ga-ebido ya very soon. Ka esi Oriakụ pụta ebe a. Onye na-enye award. Chukwu mebiri a ga-ebido ya very soon. Aga m support nye o mere with the half of what he have paid. Ya 250,000 ka m ga-eji support ya. The project o kwuru okwu ya. Aga m support ya with aga m support the project onye eze with sum of 250,000. Ịma the one of the cheapest thing to do wey n'ụlọ, cheapest, even all the difficult to buy car. Gaba muga eji ezu moto, ị ga-azụ ya half, ị ga-azụcha, ị ga-akwụcha ụgwọ ya at the same time. But when you want to build a house, you can build a house for one month, you can build for 6 months, it can be for one year, it can be for 5 years, it can be for 7 years. All small small ya na-aga. Chukwu mee ebere, ọtọ anyị siri kwuo ka anyị ga-eweta. Chineke na-enyekwa ya onwe ha na-adị ndụ, anyị ga na-ewetakwa more and more. Ụnụ anwụchiri anwụchu. Ihe a o doro m anya na ị nwere ndị enyi ndị bịara nga. Ọ bụ otu ọ dị were anya gị ugbo ahụ ndị ọkụ gị n'anya. Ị ghọtara ya bụ ihe Chukwu nyere ndị mba one of us dịka ele ndị enyi ya bịara nọ dị ah. Itensu kwenu. Ala Itensu kwenu. Imo Steeti kwenu. Nigeria kwezuonu. Biko, adị m happy na anọ m here today because there is something I saw when I came. Although, o nwere ihe mere somewhere, even in this state. One of us, one of our directors, the director of Iriput, rụrụ na this community, retired. So, well, I don't know, as in that is the reason. When I came into this town, I saw light of the Niger Delta everywhere. Because that is what Ejimara NDDC. I saw the presence of NDDC within this arena. That means my capacity director is doing well. He The is my people director. Director. He is the man I'm working under. So for this, I am supporting the project, the community Jinaka, with 200,000. Otito dịrị Jesu. Onye jisi ike. Oru alaeze. Egbughị oge, aha nwụ ọba Hubert Chukwudi, abụ m onye ọha dị ebe. Onye kwuchara ụka bụ my brother. All of us nọ na the same office. Onye awa ọga anyị. I am working under him as the director of Imo State Office. I still support the project he is supporting with the sum of 100,000. Onye eze, biko, asụ m agwa gị, alụkwara m nwaanyị, alụrụ m nwaanyị. Ụmụnne my wife nọ nga, but ọ nọghị ya, ọ nọ obodo oyibo. O miss, she couldn't miss her flight, so ya lọbata, mụ na ya ga-aba kelee Ugoeze na-awụ. Adanka, gwa nnukwu ka anyị nọ. Onye eze, udo ga-adịrị gị, long live. Udo. I'm going about you and I talk to the about you. He na-eme na nsọ like it. And I'm support you with 150,000. Ezeani Nwoke Nkwọ, Chief Dr. Jude Ezeani Nwoke Nkwọ and the representative. Eléyìí representative ya nọ. respected family of late Nze Sylvester Nwokenkwo and Nne Martina Duru Nwokenkwo of Abaransi. He is a medical doctor in the United States of America. He is also a member of the United States Medical Licensing Examination and the Medical and Dental Council of Nigeria. He founded Direct Home Healthcare Incorporated, DMS Nursing Solutions, Angels Home Care Services in the United States. Chief Dr. Ezeali Nwokenkwo is very active in community, cultural, and professional bodies in Nigeria, and he was a former local government chairman of Ehime Mbano Local Government. Year one, we present to you Oma Gburugburu, Chief Dr. Nwokenkwo, ably represented by his junior brother. O nwere ike enwe ozi o ziri nwunye ya nta, enwekwa ndị enyi ya nọ here ya ohere. Biko, dịka m siri Reverend, on behalf of my brother, Dr. Jude Nwokenkwo, dịka o kwuru, biko, ọ donatiri 2 million naira for to support the ihe a na-eme today. Thank you. Thank you. Very simple. Enwezi ike gaa. Let me one briefly. God bless you, sir. O eze, ị ga-adị o, ị ga-achịka nka. Achọrọ m ikele ndị Agbaghara, ndị Intense. This compound for 5 years as a student, and my senior prefect, Chief Gabe Onyekachi, is here. So adị m happy. Ọ bụrụ na ọ pịagburu m n'ụtarị mgbe ahụ, I wouldn't have been here. Nke mbụ, achọrọ m introduce ndị anyị na-asụ bịa. For some of you, we know na anyị si na anyị mechaa anyị ga-abịa, and anyị mere ọsịsọ to be able to be here. Unu wụ ndị dede anyị nwee ihe sịrị or communication gap. The leader of this delegation bụ His Royal Highness Eze Barestus Iwuji Ogugo, one of Umezalands, ọ nọ here with the wife, live and direct. We have the President General, Honorable Barrister Magnus Ago, our own very respected Chief Bahakwe Anyanwu is here with the wife. Nze Romanus Nwokorie is also here, and the Chief Security Officer of Umezalanso is also here, Chief Emma Ogunze, and myself. Having said that, Umuwanai, permit me to respectfully request the President General to make our presentation. Honorable PG Awuchi. Ọgụgụ birikwo, ndị nze na ọzọ na ndị chief butere na anwụchiri. First and foremost, anyị mechala ka anyị gawa ebe a today, and I observed in the brochure that our very energetic, hardworking and assiduous councillor, Ahum Peter na brochure ka anyị. So I want to apologize to him and for him to also come so that enwee procedure formalities follow ya. Otu m nọ, community work m na-arụ ya all day, achọ onye push them from then till now. Then Ozaramba has told us about this particular occasion before now, but let's have formal channel of communication so that Nsu as a community ga na-anọ in unity every time. Our coming here today is both conciliatory and reconciliatory. Onye ọbụla ga-aghọta mmiri ga-aghọta ya. So we want to, that bond of brotherhood, friendship, we want to energize it once more so that it will be good for our progress. The building and construction of the palace, how we continue state, ọ na-ebido na DPC Ogwezio, Ewa Foundation, a na-agakwa na-ebute cement, a na-akwụ ụgwọ. So since we are here today, anyị get the first tranche of our commitment will be 200,000. Nọ na nwụchu. Cha cha, ite nsukwenu. Cha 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 cha, nsulabichi kwenu. Kwezonu. Biko, dịka na my opening remarks, today I mark the 20th anniversary our Eze, His Royal Highness Herbert Anyanwu, ascended to the throne. Here with the 20th year. Like I said earlier, we are not just here to celebrate that. We are also here for fundraising, with the primary objective of today's event. I need to raise their fund to raise the 15 palace for him because as no amount is small. Otu ọbụla o si hụrụ, because a na-ekwu sị, it takes a village to raise a child. This is our communal thing and it requires a communal effort. So I expect everybody not here today to chip in their widow's mite. Asa gbakọta ọnụ nyụọ mamịrị ya gba ụfụfụ, onweghị a ga-ahapụrụ ofu onye. Anyị ga-arụrụ palace a for our eze. Biko, I know na time anọ on our side. M ga-enye the total sum of 2.5 million. Not only that, enyechabe m mgbe ọbụla egburu foundation, egwu foundation, m ga-edonate 250 bags of cement in addition to 2.5 million. Cha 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 cha, Nsulabi Chikwano! Nsulabi Chikwano! Biko, onye nọ m n'aka ịkpa nke awụ nwata ebiri m nwata ibe m wụ Ikemba. High Chief Ikemba nso. Biko, I know from you. Ikemba, over to you. Ọzaramba! Ihite kwenu, Ihite kwenu. Eze Herbert Anyanwụ ihe one of Ihite to amiable wife Ugweze, the palace secretary, Chief Vitus Nwokore, the prime minister, ndị chief ibe m, eze in council, nna m Chief Silvanus Anyanwụ Ekwueme, one of the events. I remember you telling me a couple of years ago that it has been a fierce battle. But to God be the glory. I nọ ebe anyị nọ taa. Nwata ibe m, agụ m anaghị ya ụka. Agụ m enyekwanụ karịa ya, ọ ya chairman of the occasion. Biko, biko, biko. Ikemba, overtaking is allowed. Overtaking is allowed. Overtaking is allowed. Over to you. Onye eze pọs n'ugwu gị, onye eze agbala break iji sọrọ gị olu ya na the Council of Chiefs, Elders in Council, ya bụ ugwu nkwụ ya nkwụ ya nwaanyị ji bịa mụta ibe ya ya gaziri unu ka unu chetara na anyị na unu bụ nwanne. Ọ ga-adịrị unu mma na eke, dịrị unu n'orie, dịrị unu n'afọ, dịrị unu na nkwọ na Chukwu ka abịa ma ise ya gaziri unu. Ikemba, let's go there. To start up Eze's Palace. And as we move on, just like Ozaramba said, it is a continuous thing. But finally, by this time next year, all things being equal, ceteris paribus, in one of the intents will move into his palace. We don't know. Ikemba! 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 Ọgbara nwere mmadụ. Ladies and Thank you gentlemen, so much. No, no problem. All right. Ị ga-support us. Ọzọ wụ ọzọ, iche awụrụ iche. Ọzaramba wụ ọzaramba, chi igbo ire gwa ngwa. Tụ na anwụchilo. Agbalịala m nọkwa na-enye. Well, n'egbu oge, ha meji the sum of 1.5 million as support to the project. Ọ bụ otu ọ dị, biko na-akụ na-akọ n'izi hụ a. Ehe. Get the next thing on our program. Straight to conferment. Okay, because time is not on our side. Like I said, the primary thing is fundraising. Unadigo set for the chieftaincy conference. I am more than ready. So a lot to the order of faith. Okay. The onye ọbụla ga-ekwezi nkwa support for the building project. Mgbe Mgbawe ya otu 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 otu. I know what I'm talking out of experience. I got ebe. Please, ushers, ele ebe ha nọ. Ndị ushers agara aga nọdụ ọdụ, ele ebe si weta ụlọ ụmụ ka abịa ka ọ nzere m. Ushers, ngwa bịanụ ngwa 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 ngwa. Unu egbula oge. Ushers, ngwa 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 ngwa. Chukwu Okoro. Elebe ha nọ ngwa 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 ngwa. Ya na lọlọ ya. All right. Now so. Aha. Chief and Lolo Kevin Nwadibia. Jide lọlọ gị aka dede. Agala faster than your I think Agala faster than your lọlọ. Please, this conferment is for all of you. Ndị na-abụrụ, ndị na-abụrụ. Nwaanyị n'aka ịgba, di ya n'aka nri. Site na ntụziaka ndị nhazi ihe ihe a na-eme taa, ya bụ na oge akatụla m obere, a ga-emezikwa ime otu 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 o kwesịrị. Mana a ga-emetụ ụlọ aka n'isi. Onye be sepụrụ a ya ya metụtụ n'aka. Emere confinement na secondary school. A gọzie ihe n'otu ugbo. Oge agapụta. Amụrụ onye na ego one of the steps. Amụrụ na ego one of the steps. Site taa gawa n'ihu. Come forward. Amụrụ na ego Onye mmadụ si ya mkpara ya. Mama, where is Fast, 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 fast. Fast, fast. Nye lọlọ, nye lọlọ. Ugeze nye lọlọ. Eze. Ngwa eze na mkpara. Amụrụ onye na-ego. Amụrụ onye na-ego one. Aka anyị ga-ama ma mụrụ ya n'ego ma ọ mụ ya n'ego. Ọ bụ ya ka ọ wụọ ya? Biko. Ewenu, there's a more, first of all, title to the Council of Chiefs. Everybody here I know, and I believe they know me too. Asị m ọya dịrị unu mma, ọya dịrị ite mma. Dede m bịara bịa gbanyere m izuzu mbawa, aga m na-aba. Ebe ka dike ihite nso shall be well with you always. N'iji sọpọtụ ihe emega, aga m enye 2 million naira and in cash right here, right now. Tony Amụrụ sum of 2 million naira cash. Are we gonna now? Ladies and gentlemen, I am Ikejumba. Shall be well with you, sir. Thank you. Remember. Excuse me, please. Excuse me. Aga egbu oge. Nwanne m nwoke onye nọchitere ya sị aga egbu oge. Aha. Don't they worry me. N'aha nwanne ya nwoke Chineke ngozi. Akụbara ọha one of the steps. Ya wụ ebe ọ bụla ọdụ. Ọ ga Biko kwanụ ka enwetakwana ihe anyị na-edikwara na na biko kwanụ nụ ka enweta ihe ndị a. Ọ ga-adịrị ya mma. Akụbara ọha, biko akụbara ọha. Ọ ga-ezu ụlọ ozi, ọta akpọga m ya, o nwetara ya. Ọ dị 2 days now. Otu m ka ga-anụ from him. Thank you so much. Thank you. Ama support support her with a sum of 100,000 each. That's 300,000. Kelechi Okoro, Kevin Wadibia, and Stephen. Ana m asọpọtụ ụmụnne m na-echi echichi taa. Jibowo with 300,000 naira. He says, Mama, Kelenu, Diko, Amam, Onye, Nyoge, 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 Now has even a working. And then my brother Leke. And my own brother Kevin. Because my 150,000. Thank you. Okay, debut. Yeah. So I'm representing my elder brother here, and I've passed on the message to him. Doing something very reasonable in the short time to come. He's not in Nigeria, he's in the UK, but he's going to do something. Thank you very much. Very much. No, wait. Thank you so much. Thank you so much. Without wasting much of our time, go ahead and hear the. Andy Bem. I'm a I want to hear my God. I'm a 1 million naira. And because Chief Ugochukwu. My brother Pascal Opilaokwe Ozumba won of so he put in 1 million, 1 million naira. 1 million naira on behalf of Ozumba. So, mommy, so I'm a supporter of 500,000 naira. 501 of his death. Good. Ọ dịla mma, ọ dịkwa mma. So doing good. Nnamdi one of Itenso. Nnamdi Ugo. Microphone okwu ahụ ga-adọ George. Nnamdi Ugo one of Itenso. Amadi ihe ọkọ gbara. Ẹni tó kọ́ wọ́n ní tó gbọ́ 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 wọ́n ní chere fọlọ́ ka ẹ lọ́wọ́ yìí ihe. Hey Gabriel, hey Gabriel, can you tell them to pause, please? Biko ama eji bekee asụ ya nwaanyị mbụ onye ala. So biko, I'm very happy and pleased to be here with my wife and my kids. Family. I'm very able, we're supporting this project there, the 2 million. 2 million, ladies and gentlemen. Everybody does a little bit of high chief lucky. As time goes on, when the other help I get it, I will do that. God bless you, sir. Everyone support on behalf of the MFI. Everyone support. Okay. Can we stop any other form of music, please? Mụa Felix Iwuji, brother to our senior brother, Aloy Ebe, na nwunye ya. Ameji the sum of 200,000 naira as support the occasion. Hello. Sorry, oh, my senior brother. Now supporting with the sum of 200,000. God bless you, sir. Pastor, branch of the I'm not supporting my senior brother with the sum of 100,000 naira. Ozowako, one of the person. Ozowako. Yes. Ozowako, one of the person. Ozowako. Aha. Ebe a ka m chiri now. Ọmụ ụzọ wa. Ọkwa nínú kpọrọ nwa unu nwaanyị ọ dị ndụ ya nwe nsọ ga-adịkwa ndụ. So tolu si dịrị ebe a wuru ya ke adị abụọ nwere mmadụ nwere nne gị na nwere nna gị. So I am solidly behind anything emeghe here. Anọ m ndị kpọrọ ahụ ị ga-ama m egwu ka mana aga m etiga 1 million. Thank you so much. Sani Oga. Akọla na onwe onye mụrụ. Akọla na ose ga-akụ onwe mgbe gị na ha soro gị. Ọ bụ tọrọ ọ bụrụ n'anya. As long as you send for 100,000 naira na support ụzọ Barrister Ụka nwa. Ọ chọrọ. God bless you, sir. All right, so ọ ga-esi onye Onye eze na-anọpụta, onye eze kwuchazi ya. Biko nwanne gị akụ ngwa walite n'izu anya ozi a Jizọs Kraịst ziri n'isi ozi ahụ ngwa. Cha cha cha. Ihitensu kwen. Ihitensu kwen. Ihitensu kwen zolo. Ihe wa na ị ga ọ ga-adịrị gị na mma. Ọ dede m ka e wọchiri lọ na anwụchi na anwụchi. Ndị nze, ndị ọzọ ekelele m our high chiefs. I am very, very happy. I hope one day I can you put a Other than that, I am number 2 chief Lugumba. I support because I remember before. I don't remember him not giving 500,000 naira. God bless you. Give the support. I'm not Justice Michael Onyeka. 500,000. Biko, ana m support her with the sum of 40,000 naira. Abịa na family Onyeka na work, ọ dịkwa ya tọrọ direct. So ana m support ya with the sum of 100,000. God bless you, the leader. Another support, another support. Enwere onye kwuru okwu here today. Ọ sị ihe ya ga-enye ọwụ ha ikwe 1 million. Onye ndị ọma mekụmanụ onye eze ya ekele etinye. Na-egbulu oge ka anyị nabata ndị ọzọ. My class, my classmate, from my age mates. So I made a sum of 20,000. God bless you. God bless you. The last. Thank you. God bless you. Ladies and gentlemen, Chief Stephen Uweko. Chief Stephen Uweko. Victor, Victor, Victor. One of his tens. Chief one of Itensu ga-agwa gị okwu. Itensu kwenu. Itensu kwenu. Itensu kwenu. On behalf of Business Cash Committee, I'm now supporting here with 200,000. Now, Joaquin Egero Ogade, una bụ stress. Further support for the building of the Presidential Palace for His Royal Highness Eze Habat O Anyanwụ. Biko ndị ọma dị mma ha bịa na-ekwe nkwa n'otu n'otu. Ele ụlọ ọsịsọ ọsịsọ. Igodo atụrụ m ihe a. Igodo bịa bịa ji adụ ochi. Agwara gị taa ga-agafe. Ọ gafeele. Ụmụ chi goziri ama mma agbaghara aghara anyị. Ọzara mba, etile m 1 million already. M ga-etikwa another 1 million. Biko kọrọ ya aka. Billion. Biko kọrọ n'izuru aka. Biko ele prof. Prof. Professor Kuro Elevano. Mara mma gbagwo onwe na mma n'ụbọchị taa na Ọhanaeze bịara n'ala gbara bịa n'Ihitensu Autonomous Community bịa nọnyere anyị dịka onye eze anyị His Royal Highness Eze Habat O Anyanwụ ihe one of Ihitensu mere emume ịgba afọ 20 n'oche eze ya. A na-asị onye eze ga-aka nka, onye eze ga-ebika, onye eze ga-achịka anyị, ọ ga-adị ndụ ruo ebighị ebi. Biko n'aha ndị agbara nso niile ka m ji obiọma na-anabata unu na-asị otu Chukwu si duru unu bịaruo n'ala gbaghara n'udo na-enweghị nsogbu ọbụla, ọ ga-edukwa unu laghachi. Ihe ndị a ka anyị na-arịọ site n'aha Kraịst onye nwe anyị. Biko, the winner of our Nsu Marathon, please come forward for the presentation of the trophy. Elebono, the winner of Nsu. Thank you. coordinator. Ọsọ a agbara wụ iji wee kwanyere onye eze ugwu maka 20th coronation anniversary ya. Agbara ọsọ a from Umudimeze, onye Nsu Marathon. Agbara ya from Umudimeze to Umuduru, from Umuduru to Umuopara, Umuopara to Umuakagu, Umuakagu to Umezalansi, Umezalansi to Umunohonso, Umunohonso to Umuanụnụ, Umuanụnụ pụta Ezeoke, shi Ezeoke gbapụta ya agbagara, agbara ya round Nsu. And dịka agbachara ọsọ a, ndị a bụ ndị gbara the first, second and third. The third person, ele ebe ọ nọ? The third person happens to be the onye gbara first oge emere the first Nsu Marathon. And to as God may have it, o sotokwa kete ihe. And onye eze n'Ugwuki, here is the trophy and the medal a ga-enye ha. Ihe a bụ cup in your honor. The cup bears the King's Cups in Nsu Marathon 2025. What are the medals? Yeah, the medals. The same person. No, good one. The runner-up. The runner. And ladies and gentlemen, DJ. So that and after that, and I ga-ewerezi igwe eji ekwu okwu nyefe onye eze for vote ambassador Eustace Opara for the closing prayers. Onye eze. Second prize 200,000, third prize 100,000, and all the participants, all those that finished, started and finished the race, will get at least one bottle water. So we would like to have the list of all the people that participated with evidence, because all those things were covered from beginning to end, and the account numbers, so that those money will be transferred to the account ASAP. The trophy to the winner. To my destiny, I have waited patiently. I have vision, I believe. I know I can count. All right. Stand up for the champions. And a group of people. Champions, stand up. All right, thank you. Stand up. Thank you, thank you. Let me hand over the microphone to Professor Obinna Okoro, executed this ceremony. As my chairman rightly said, the best MC in the world. So my task is a very simple one. On behalf of the organizing committee of this 20 years anniversary of our Eze, since his coronation, I want to thank everybody that participated, most especially the PG, my chairman, the chairman of the committee, my brother, Mr. Anyanwu Osondo, and a list of so many others that participated to see to the success of this program. I say may God bless you richly in Jesus' name. Even as we are departing from here, I want to thank God for such a success. And our prayer is that from today henceforth, that it shall be well with all of us in Ihite-Nsu, in Jesus' name. Thank you. Amen. Chineke jikere na anyị na-ekele gị n'ụbọchị taa. Onye eze anyị mere emume ncheta 20 nọ n'oche eze. Onye nwe anyị na-arịọ gị n'ụzọ pụrụ iche dịka emume a siri daa ụda n'ụbọchị taa, ka ị dowekwere onye eze anyị ndụ, dowekwa anyị ndụ, ka mgbe anyị ga-agbakọtakwa ime emume nke 25 ya, ya dakwa ụda kara ka ọ dara taa. Ndị niile bụ ndị nke echiri echi n'ụbọchị taa, ka ha nọchite anya obodo ha ebe ọbụla ha nọ n'ikwu eziokwu, ka ahụ ha asị ndị a bụ ndị ihe echiri chief, ka ọ dịrị ya gbara niile mma, dụrụ m nnọọ mma, dụrụ m anụnụ mma, Ihite-Nsu niile gburugburu, n'aha Jizọs Kraịst onye nwe anyị, n'aha nna na nwa na mmụọ nsọ. On behalf of Nigerian Rentals, on behalf of DJ Raski, I remain MC Matilili. More with the latest MC. Anamaka, let's go there. DJ. Guys.